Ebulie yenu. Tia jide Ugochi na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta. Wee kele n'eze a. Eze adịghị adị. Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite, onye mgbasa ozi, oziọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọmanye jem ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, oziọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọmanye jem ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple, ọ ya adị. Maka na eziokwu anwanwụ. Chacha. Ndị oge erighị anyị front and back. Ndị oche eri anyị front and back. Faja si Kanada, onye ụmụ Igbo si anyị rapụ nke anyị. Na nke faka mma, buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ. Efekwa chọọchị fa, ọ bụrụ ụka abịakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme. Ọdịnala amanwụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma ume. Ọdịnala ya adịghị. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, oziọma ọdịnala gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Abịakwanụ m n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba. N'ụbọchị taata bụ Eke, asị m na Eke ga-eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Asị m na akakaka anyị ama anyị na jijiji anyị ama anyị. Asị m echeche ihe ọjọọ ya eme anyị, ya ma onwe ya. Onye si na anyị ga-adị mma, asị m na onye a ga-adị mma. Mana onye si na ya ama adị mma, onye a ama adịnata mma tiru ụwa gwụ. Asị m onye chere anyị ihe ọjọọ, ya nwee ọdachi n'aha ndị elu na ndị ala. Ise ekelekwa gị n'ụbọchị taa. N'ụbọchị taa isiokwu anyị ji bịa n'ụbọchị taa bụ a life changing topic. Yes, maka ndị amabụrụ onye mbụ, aha m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Oraifite dị na Anambra steeti. Abụkwa onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Onye na-agba afa mmiri emelụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ to tell you what you must know and what will save your life. Keeping natural laws is what you need to attract goodies of life, not Okeite. Not any ajọ ọgwụ ọbụla. Afọ ọsọ ọnwụ na akpọrọ ya. Afọ ọsọ ọrụ ya kpọọ ya. Ị ghọtara ya? Forget afọ ọnwụ na akpọrọ ya. As long as all they are against the natural laws, forget it. Ọnya bụ isiokwu anyị. Mana bifo anyị gaa n'iru, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Jenụwarị ka na-aga n'iru. Anyị bido nya bụ aja na 16th. Ndị niile sonye na nya bụ aja enwetago vidio etu o si wee anyị spidie, mana ọsọ ndị sonye na anyị na-enweta vidio. Ịma na ya na-esho ihe ọ na social media maka na ọ dịrọ necessary.
then maka ndị chọrọ isonye ma ọ bụ ndị esonye bụ na nke ọnwa gara aga nke ọnwa anaghị eme Jenụwarị, ị nwere ike isonye na nke Febụwarị. Nke Febụwarị ga-ebidokwa as usual February 6th, last for 14 days, a close na February 19th. Aja mbunye elu, aja ịpụta ihe, aja esi na ya wee bunye ọtụtụ ndị mmadụ elu. Yes, ọbara uru isi our testimonies, but I can tell you, aja nna chụburu onwe before mmụọ na entities of power chọzie ka mee ka to accommodate others. Yes. Ichi iso na aja ihe ga-eme forward ya 3 prayer requests, then make donation token to the account number. Each at them na WhatsApp, I want to get details and I need from you. In order to book you for the next month. Oh, God in the book throughout the year. However, each chat him na WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. HF every Monday and Thursday, Bobo say I counseling and the administration using ordinary method. Oh, boss, I do kubioku, makani kedi no kwana. Was in the abro boss, I jatwaji him me. Jansuroko, la counseling the kubioku, using the friends of the temple, our partners, our fans all over the globe. You will get kids to Yerai, Nanyabaja, despite a bombino. Yes, all over the globe. Connect yourself to the east. Understand where your more kiketo aja no fagoro Ugochi to the temple. Over ọtụtụ ndị mmadụ na-erite elele na aja anyị na-achụ na temple na ofe anyị na-agọ mana ha bịa bụ na temple mbụ. Yes, our mission is to help people live better life. Ebe ọmụna is a thing of faith. Ịghọtara ya? Onye kwelu ọbara ya. So nke a bụ ihe kwesịrị ịma gbasara ihe na-eme na temple. Ịghọtara ya? Then nke ọzọ si bụ ịmalụ nka ọ ga-enyere gị aka. Nke ọzọ echefuna gbasalụ etu anyị si kwado na arụ arụ. A gwara m gị na this year bụ anyị kwadoro dị too much. You understand? Anyị kwadoro to take this evangelization, ordinary evangelization, to greater height. A gwara m gị na arụ also na one of the New Year resolution. Yes, we reach out to people. Kita, this year, I got sponsor lots of movies. There is Nollywood. Yes, by so doing, we'll be able to reach out to other people. Can I correct some impression, negative impressions in the Madunwelo, Basal Ordinana? For the Ordinana, the diabolic. It's not true. But I told them, Madam, I can't go and in front and back. Or to go, lots of things have been damaged. Or psychologically. And our brain, the added talent has been corrupted. To the extent that the man I think is normal about what I need. Only I corrected impression. Personally, I want to give all my fans opportunity to excel in every field of their choice, depend on their passion. Agwa buronge na before na actually create e-commerce website. Yes, now that e-commerce website gabo ebe all our fans and friends all over the world, and then don't obuna where they can place their advertisement as in promote their business. I get a free package, you can promote your business free of charge. Yes, so the e-commerce website. Yes. Actually, our fans all over the world. I'm going in Lagos, all over Nigeria, all over. Money with goods and services. Yes, and now I'm get you now. Now I'm gonna 2 ways to make money on social media is through either you are selling goods or you are providing services. Yes, you can platform. So everyone you will go at that website. No one already done. Display whatever in on here. I want to lift people from any angle. It's now here our program this year. Yes, that website will be powered by one of my company affiliates. Yes, because also one only IT person the experience here, but some programming. You want to work in the company.
because I'm on the website will be on before the end of let's say early February. I got it on. Ma gwakwa ụnụ n'afịa enweghị afịa maka na egogo domain name mana ma akpụ ya now. Yes, ọ bụrụ na ọ dị set agwazie gị ị ga ebe a ga upload your services. Yes, I get protect the site from scammers. Yes, can be rest assured of that one. So I get some of my fans. Some of my fans they want a passion for IT stuff. I mean, when they get they gonna man, gonna from Masalo admin and whatever concerning that affiliate. Again, but I shall always develop CIA twice where chop. Ogabukwa a kind of ebende madwe more and many things concerning programming stuff and how to develop app for their own benefit. You can see that I have a large vision in that department. Then in the other second department, Obronebo is one of my fans. Man, he has a passion for acting. Yes, in the movie industry. I mean Nollywood. Yes, this time around I do art about my teachings on social media. Yes, on Nollywood. Yes, by so doing, it reach out to more people. You know that they will correct some negative impression against one another. So only we have passion for acting. It can be whether you were a script writer, you were a costumier, you were whatever, you director, you were whatever, any department you can work in Nollywood. Yes, if you are experienced already, I can tell you, if you are one of my fans, I can tell you that time of shooting, now as we speak now, we are auditioning. Yes, once I'm adopt with this program now, I'm heading to the audition site. Yes, because we are shooting some movies. Yes, the one I told you, the rejected stuff. Now the title of the movie. Yes, more may post some promos na Facebook. Then again on my YouTube, they watch the videos bit by bit. And by the video, we still go to multi-choice, DSTV and GoTV and rest of them. Then, because I only with a passion for movie, what I want to do is that I want to give my fans opportunity to excel. So I only will be a movie director, movie actor or actress. You are my follower. I can tell you, when considering people to feature in our future movie, because as we speak now, one of my fans is already started writing a script for another movie. Yes, so upon each other act now the thing. Then they were professionals. We give them professional roles. They were amateurs. We give them amateur roles. Our intention is to grow them to become superstars. That is the benefit my fans can benefit from me. Yes, as long as we are talking about spiritual, I want to talk about how they will be able to get money. You understand? To put the body and soul together. Then if you are an expert, you chat me. If you are an amateur, you can still chat me when time comes if you are interested. So that when arranging people that will act in the movie, we know where to place you. As we speak, like I told you, one of my fans has already acted in that movie. When time comes, maybe one of these days before the movie comes out, I will invite him here for you to see him. So I believe that we lift ourselves by lifting others. First of all, I consider my fans first in whatever I do. That is the only way I can help you. Because my type of calling is different from what you will see from other DBS. My intention is actually to help people live better life. Yes. So I'm not the type of DBS that we into show off. No. I want you to be better. It's in my team. My mission is to help people live better life. Then the Kaibazen is your quite isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taata bụ nke mbụ bụ ihe niile ị kwesịrị ịma gbasara ọdịnala. Keeping natural laws bụ ọdịnala Igbo will help you to attract goodies of life. Not to Okeite, not to ajọ ọgwụ ọbụla. Forget afọ ọbụla akpọrọ ya.
Some people are so smart, they will keep creating new names in order to confuse you. Because I understand too well, because maybe you did not grow up in Ordinana family. I mean, family that practice genuine Ordinana. Or maybe you have not researched enough to understand what Ordinana stand for, the real Ordinana practice. As a corrupt, is a corrupt version. Nke bidolo, nke mere originate from Anwansi. You know that? And hypnotism to hypnotize others. Yes. And that is all. Chance. And the Notakwa ihe ndị Igbo na-ekwu na Anwansi abụrụ ọgwụ. Enwere ọtụtụ ndị mmadụ amụ eke bịa meele ya Anwansi. Iche na onye nwere Anwansi na o nwere ọgwụ. Ịghọtara ya? Ọtụtụ ndị mmadụ wa Anwansi ka ha nwere ọgwụ. Mana ha nwere ike ịgwa gị rie ọlụ na ha nwere ọgwụ, mana inwe ekekwela maka na ịmaghị. Gee ntị ma gee ntị nke ọma na nkụzi a, ọ ga-echenji life gị. Gịnị bụ ọdịnala Igbo? Ọdịnala Igbo bụ ụzọ ndụ. Akụwago m ya, and I will still keep saying it till people understand what ọdịnala Igbo is all about. Ọdịnala Igbo is Igbo spirituality, and that Igbo spirituality is natural, is holy. Ordinary Igbo does not support impunity, living careless life, and living life that is not worthy of emulation. Ordinary Igbo, if you claim to be an ordinary person, you can ask for the insana. You know why? All blessings is from the land. Let me explain to you. Ordinary whereby they perceive all the goodies they see na abia, ngozi mmadu si abia. Nana. Ọ bụrụ na a na-achọ nwaanyị, a ga-asị gị si chọọ nwaanyị anya luru ana. Ịghọtara ya? Nwaanyị anya luru ana means nwaanyị that understand the natural laws of the land. If you go to ancient books, yes, called the Old Testament, now called Leviticus, bido from 14 Bagotaba, if my people, God Almighty is talking, if my people nda apokwasagoro aham gebindo meihe kpere n'ikpe na ezi omume and keep my laws, I will heal their land, I will bless them. They will have lots of goodies. Mana ndị nke m ọ bụrụ na ha gbakọdọ m azụ na-ebi ndụ agwa iko dị iche iche, I will curse their land. And you know the meaning, if the land is cursed, the land will stop yielding fruit. Remember, let me draw you back a little. You remember the story of Elijah? When a lot of people sin against God Almighty, Elijah prayed that there should be no rain. Yes, as a punishment, so that people will learn lesson. And there was no rain. Lost their lives because there is no food to take. Meaning that even if you farm, the land will not give you necessary yield. You will find out that you are laboring in vain. Makana na gozi mmadụ. Ihe ọbụla anyị na-eri, the cloth we ate is from the land. The water we drink is from the land. Echefuna that story in the Bible, the ancient book. Ebe kwuru na when Pharaoh refuses to allow the Israelites to go, their water was cursed. Their water was turned into blood as a punishment. So your punishment and their judgment start from the land. Ana. Batana ni boga sege zelokwan sana, geson sana. Makana manobo ni son sana. They are keeping the natural laws
and the land will bless you. I took my time to explain 10 commandments. 10 commandments is not Christians' laws. It has been natural laws from the time immemorial. Remember, the 10 commandments was reestablished even during the Moses time. And during the Moses era, they are not Christians. Do you understand? So don't see 10 commandments as a Christian laws. No, that is the natural laws. Only when you understand the ordinary. If an ordinary Igbo does not support you to go against natural laws with the 10 commandments, ordinary Igbo does not support you to commit murder. Ordinary Igbo does not support you to take what that does not belong to you. Oh yeah, but an ordinary Igbo, ije gwoji mmadụ imere alụ, ije kpụrụ atụrụ mmadụ imere alụ. So ordinary Igbo does not support you ganging up against somebody out of jealous or envy. Ordinary Igbo does not support that. Ụmụ agwa iko and ndị mmadụ na-eme imegide mmadụ out of sheer jealous is what the 10 commandments forbids. Just take your time. 10 commandments, one after the other. You will agree with me. And ordinary Igbo, like my lesson day before yesterday, that children should respect their parents is there. One, you must respect God and make sure that you give God all the due respect because He deserves to be worshipped alone. Ordinary Igbo has not worship anything. We are not worshiping carved images. We are not worshiping idol. People don't understand these things. Ordinary Igbo na-ekene Chukwu okike nke pụrụ ime ihe niile. O na-ebi ekpere ma ị na-afụ ya Chukwu okike nke pụrụ ime ihe niile ka eji ndị ya. He is only one we worship. Genuflection will normally genuflect before the entities of powers, maybe Alosi and whatever, does not mean that we worship them. It just respect to a higher being. But that does not mean worship. Worship means that meaning we will not have the onye or the chief kachase except the Abu Chukwu okike. So then the Alose and then Danjelun Kechuku, and then in Abunde Angelun Kechuku. Nde sinaka how they jokuchuku. People that will intercede in your matters. That's what we do. The way the Catholics bow before the saints, the statue of Virgin Maria and the rest of them, those are the same thing. But that does not mean worship. You know why? If you are talking about genuflection, I can tell you I have studied a lot. I understand when any northern person is creating another person. I mean, even individual that is higher than him, he bow down, rankadede. That he bow down to say rankadede to that Alhaji does not mean that he worship the Alhaji, but his respect. Mese we ko wale de ngoro respect but also eto. Na enwelu dulia. Enwelu hyperdulia. And ma ko wale the levels of respect. Enwelu dulia. Enwelu hyperdulia. Enwelu latreya. Latreya bụ nsọpụrụ a na-enye Chukwu okike karịchara no. If you want me to categorize it. So Chukwu okike is for latreya. Onwere onye na ama aka. Man, of course, someone day when he came in a temple, because of respect he has for me, he can come, hey, Ogbuefi Eze-Ana, or Wotarama Canal, bend there some more. That does not mean none I worship him, it's just respect. Yes, and there are some people that I consider my mentors. When after shaking their hands, I can bend down a little bit to show respect. That does not mean worship. Worship we hope begin barage, ihe obuni ifro na anya kadicha, se no ihe akike akwairu ugwu kadia Chukwu okike, onya be na worship. I can tell you that some people are worshiping money. If you can, because of money, kill somebody, you worship money. If you can use because your girlfriend, madam, because of your girlfriend, and I worship that your girlfriend. Because you value him more than God. Because you're already disobeying God.
You disobeyed God by not keeping the God's commandment that you should not kill. You got to worship. Those artifacts we are keeping in the temple or whatever, it's just as a reminder, it's a symbol. That artifact, even if you remove it, the spirit will see there. You got to even in the artifact, but the symbol, it's just to direct your vision, your thinking. Can we catch a call in towards that direction? Just to control your mind. That is what it stands for. Once you put more than ever, you already store the spirits. So those symbols will just cover hand and before them you will be able to know the exact point and to control your mind. He will more Ordinary Igbo does not support worship. We are not worshiping Ogugu. You understand? But we understand that Ogugu is a female deity. Angelo Kechukwu ndị nwanyị maka na enwere Angelo Kechukwu enwere ndị nwoke nwee ndị nwanyị ndị na-arụ ọrụ in positive direction and negative, because enwere negative and positive nwoke na nwunye n'ihe niile ekere eke. So enwere ndị Angelo Kechukwu etu ahụ kasị kọwara gị na enwere 9 pairs of angels. Enwere the angel, the archangels, the cherubim, the seraphim and the rest of them. Etu a ka categories ndị ọrụ dị. So all ihe niile aka the deity Angelo Kechukwu akpọtụrụ ya watch my video na YouTube ebe m kụziri the installation of deities alụsị. Ihe a bụ Angelo Kechukwu akpọtụrụ ka mmakwanụ ga-atụ. Ichetala mgbe anyị na-eje ụka ọbịa ije ụka fada belivero na o weta achịcha na-ekoghị eko, just bread etinyere yeast alụsị ogbunye ya enu after okwu odido dị asọ okwu ọnụ ya kpọtụgo Jizọs n'ime achịcha obido geneflect ya o mesi otu ihe na mostras akụọ bel oburu eje na chapel. Ndị mmadụ ugodi ọgwa ha by the power of okwu o kwuru na ya kpọtụgo chi ha na achịcha, and people will go there and geneflecting the same thing to tell you that with okwu ọnụ you can call down spirits and accord them. All the same thing anyị mere eme mgbe ụfọdụ enwe ka akpọtụ ochi onye ụwa anyị n'okpesi imewuru ya with the power of the mouth. So we are not worshiping those things. They are the symbol, the angels of God. Because opportunity, some contract. You might have a relation that is working in Asorok that you will go to him and say, brother, please help me to secure the job. Understand? It doesn't mean that you are worshiping him. It's only when it's not working determines whether you are worshiping or not. But whenever you can do anything undo or take that particular thing as the all and all, is when your worship sets in. So okay, got here. Can the man do here to say not that I was because even if you said we are having images, go to churches, you are seeing the image. What is crucifix is there for? Is it not an image? It's an image. The monuments, are they not images? So here na chekwa no your word na Igbo ị ga na-asọ nsọ ana na-edebe iwu ọdịnala ịmara ihe chọrọ ka eme gị ime na mmadụ. Ọ bụrụ na ị chọrọ success, don't be against another person's success. Yọtara ya ihe ọbụla ihe ọma ọbụla ị chọrọ na-enwe obi aṅụrị si na obi maka ihe ọma na-emere ndị ọzọ ka nke gị wee luo gị aka. Yọtara ya onwe vision ị nwere mana in your direction jekwa onye ma maka ya ka ọ direct ya gị. This world will be a better place for all of us. Ọ bụrụ ịgwọ ọgwụ is not ordinary. I keep saying it. Achọghị m ime onye ofende o mere ofende mana ya na-achịkọwara the truth. Ihe mụ na iwu onye ọdịnala bụ ha ejisi gị chukwa mmụọ gị na ha sogbu one. Ọ bụrụ maka wealth. Yes. Ihe mmadụ ji echukwa mmụọ niile sunyenu bido na chi gị ndị ichie na mmụọ ana niile dị na be nna gị bụ ka ị wee build harmony with them. O nwere ihe mkpọrọ personal relation PR. Yes, you have to build personal relationship with chi gị, with ndị ichie nọ na be nna gị, meaning your ancestors, the worthy ancestors, ndị nna nna gị ha si n'ikwu nne si n'ikwu nna ma nwoke ma nwaanyị ndị bido ndị dị mma. I can tell you in the spiritual world, they are capable to intercede for you. Yes.
I even remember when I was in Ukarum, Haga Wagina, I came from a Purgatorian society. Yes. That in Purgatorian society, we believe that every soul, not a purgatory, can actually intercede in Yamata. That is why November 1, they celebrate the saints. November 2, they celebrate all souls who can't get in the Madijane. So even your ancestors, your late father can intercede in your matters. Yes. I am a living witness. I have done it. It worked for me. I will go, I will use Oji, call my late father, say, stand by me. And don't hear me. Everything work out of conviction if they mark case here. He need the alignment. What can he sana? So that you will not keep complicating your matters. Makana mbina abuna onye ana agwo odanya ade etinye yose. So when you want good things to start happening to you, avoid doing bad things that will complicate your matters. Those bad things you are living, those useless lifestyle you are living, by so doing you are accumulating more punishment to yourself. And those punishments and debts, because those lifestyle you are living, you must pay for it. It's debt. When you are living a wrong life, when you are living negative life, you are being indebted to the nature. So sometimes, if you are owing bank, even dividends that are supposed to come to you, the bank will take it off before they can give you any profit if there is anything left over. So in creation, when you are sowing bad seed, be sure you are being indebted. You are owing in the spiritual realm. So even if you are doing other good things also, those good things, the benefit might not come to you because you're already indebted in spiritual realm. So if you want something to change for you, watch your lifestyle. Change your lifestyle to be good so that you will stop more by living negative lifestyle. By the time you live good lifestyle, you are sowing good things. And believe in me, those good things will come to you. Why we ask you to reconcile with the money that depend nage is one, so that you will not complicate your issue. Example, enwere mmụọ eji chekwa gburugburu nage, enwere aquarium, enwere mmụọ dị iche iche agbatu na be nage obi ndị ichie and the rest and so on and so forth. You have to be in good relationship with them because they are the ones that will intercede in your matter. By the time you build personal relation with them, they will always back you. Even whatever you are asking in the spiritual realm, they will say, oh, this boy is a good boy. He respects others. Example, one particular child been at that compound you are living. This child greets very well. Respect build bridges na compound by respecting the elders. Problem na junction. What will you do? You will stop. For the simple reason that guy, that particular boy, they respect him, madam. Yeah, I was the case in this carry hen. I was saying one for one abune give go settled. And we would do Manobo what a cribbing I had, or dear Kenegi of war bank at the years your major. In when he came for Kajan and the mother no problem, na junction. You may as right. You know why? You did as right because he is not respectful. So that's why I'm encouraging you to be at peace with the money in the Benage, because they are their backbone, they are your workforce. Or Haga no gave for Anya. Egotaria. Head na na this January, remember on this ritual uncle me, the Waru Jemaya. Dear child, Kibo, a charge barano. Join a Ben Nugget, almost in Nigeria, may have Nagwag. Do a Ben Nagi, Roman Nagi, were Oja, Chehunanyang. That's your Oji na Naqua. It went walk morning on a Ben Nagi, Monday, Mari. More abona more than a way where Makihi, Neri, Bebo, front and back. Yes. O hiri na anyị na-aza anyị na-aza afọ iji maka na-eriri n'ụka na-aza Mathias hapụ ezigbo afa gị Chidubem
bụ ezigbo afa nwere mini maka na eriri gị eri iji ebe a kpọkuo ana be nna gị si ya biko ụkwụ na-emetụba n'ala yes isi ala be nna gị na mmụọ niile nọ na ngwuru be nna gị na mmụọ niile ndị nna nna kpọturu na ngwuru a ndị niile na-eweta ihe ọma dị iche iche ma ndị ma ndị maghị dị na-ayọ ha biko na gị nwa wee Ifeanyị Okonkwo nwa onye na-etu anyị na-ayọ ha doo n'iji akwa Igbo a na-eze ha iwe ọbụla ha na-ewe ya banye n'ime akwa ịyọcha ha etu o si wee dị gị ịkpọpụ akwa ebe ahụ o ghere isi kpọpụ ya ikpudo ya ihu n'ala ka mmiri akwa a na-abanye n'ime ala isi adoo ka mmiri akwa a na-abanye n'ime ala ka iwu unu na-eze na-eji akwa eze mmụọ iwe imesịa i were ọjị agbara anọ weta ya n'ụzọ ọnụ gị inyewa mmụọ niile nọ na ngwurube nna gị ma chi onye ụwa gị ma ndị ichie ma ọdụ ọmụmụ ma mmụọ niile akpọturu na ngwurube nna gị eji chekwa ngwuru mgbe gboo nke nwe ọzọ onye na-awapụrụ ha ọjị mmụọ niile na-anaghị ọjị mmụọ niile na-emeri gị ike mmụọ niile na-eso gị ọha niile ka ị na-akpọta ụbọchị taa ịkpọzie fa i were ọjị asị ha niile enye ha ọjị ha jiri aka ha waa ha jiri aka ha kee ịwanye ya awa ikwuchi etu o si wee dịrị gị wee yọọ ha kwee ha nkwa sị ha na ọ bụrụ na ha mere gị nke a ma ọ bụ mere gị nke ọzọ inweta ego n'itiri eti ịdara ada na ọ bụrụ na ijiri ego iji echukwachi gị ịyọcha ha ịgbara nnọọ eziokwu niile gwa ha etu o si wee dịrị gị were ọjị adịbe ha sị ha jiri aka ha waa ha jiri aka ha kee ma ha echefukwara onwe ka ego si bata gị n'aka n'ime ọnwa echefukwana ide feed chi gị ije na my Facebook page or my YouTube ị ga-afụ ebe m kụziri etu mmadụ ga-esi feed chi onye ụwa ya adịba agwa gị feed ochi onye ụwa ka m mere gị ya no ọ bụrụ na ị nwere ike imewu ya na ịnọ na Nigeria ma ọ bụ na ịnọ na inwe conducive environment ebe ị ga-emewu ya do it yourself mana ọ bụrụzie na ị n'obodo oyibo ma ọ bụ na ịnọ ebe ị nwere ike imewu ya maybe na ịbụ high profile person then ịchọọ ka m mere gị aka mmemere gị mana I will charge you yes maka na efi na-azọcha ọka adịghị ekechi ya ọnụ yes I can do it for you but for me I'm encouraging you to start doing some of these things yourself and yes for me ọ bụrụ ndị kpọrọ m ọrụ ga-eprovide m ihe m ga-eri ihe m ga-eji wee bi ndụ agwara m gị na 70% of your spiritual work can be done by yourself especially if you're in Nigeria adịghị m ekwu maka ndị na outside because are the handicap in some certain things. They will not be able to see those things, do it themselves. So they can engage third-party services, engaging their own dibia or myself. No problem. Mana maka gị nwa moya Nigeria na akọta ordinary dị cheap. Mana ye kọsụrụ ya bụ na ị mara eme some of these things. Ị mara eme agwara ngịnị eji aka kwagbuo ibu mmiri jee na mmiri ejego na eje ya afebe nkụziri ihe mmadụ nwere ike ịkwa asị ibu mmiri jee na mmiri jee chụọ aja. Yes. Mere ụmụ mmụọ niile na mmiri and all the living beings in the water mere ha saraka yes ngwa gị etu ị ga-esi chukwa chi gị etu ị ga-esi chukwa ndị ichie etu aka ị ga-esi mee ihe niile a some of this you can do it yourself yes o nwere ụfọdụ ọrụ ị ga-alụ n'onwe gị ịghọtago like ike ndị amoosu and some of the other words needed ka mmụọ bakia ya ma ọ bụ nke anyị eji alụsịlụ ya alụ ndị a maka ebere dibịa mana ndị anwa dị simple like ifidi chi gị ifidi ndị ichie ije na mmiri and so on ihe emewu ya ịghọtara ya mana ọ wụzikwa na ihe emewu ya no problem I'm here for your services mana ihe na-achịkọwalụ na ihe ndị a ka ị nidiri ime ka ị wee build your spiritual workforce then ka maka na a na-ebi n'ụlọ mara mma wee pụta n'ezi ịghọtara ya ị ga-ebuild from your root because your blood that runs in your vein runs in the blood was run in the veins of your ancestors so they will hear your voice ịghọtara ya maka na gịnị bụ ndụrụgandụ bụ nwa amụta ibi nwa amụta ibie nwa amụta ibie nwa amụta ibie onye abụ generation continues so they will hear your voice more than St. Anthony of Padua they will hear your voice more than St. Francis of Assisi they will hear your voice more than St. Anna Catherine Emmerich. If I start mentioning the name of the saints because I once studied their books very well. So what I'm telling you in essence is this. Oh, ihe abụ ihe ọdịnala. And ị na-emedu ihe dị n'ọdịnala na-asụkwa nsọ ọdịnala ijekwara nwunye mmadụ. Ijekwara na be dibịa jee gwọọ ọgwụ ka imegide nwanne gị. Ị mara ha n'ihe ọbụla bụ ihe a na-asọ nsọ imekwana ya. Maka dịka nsi kwu a na-agwọ ọgwụ odo anya ada etinye ya ose.
ị na-agba mbọ ka ị kpụọ ọtọ nọ imekọtara mgbe gboo mgbe eriri gị eri. Therefore, you will not jeopardize your thing by keep committing more evil. Ihe a na-ekwu ka ị clear the depths ị nwetara onwe gị by living wrong life in the past. So ihe need to get idea so good seed ka iwe nwee ike pay off all the negativity you have sowed in the past. Ịghọtara ya? Ihe need ọdịnala abụrụ Okeite ma ọ bụ ịgwa ajọ ọgwụ, mana ndị mmadụ dị ụtọ na ha ghọtara ihe ọdịnala bụ, ha che na ọdịnala bụ magic. Then ihe nna-achọ ịgwa na ị practice eji new ọdịnala wutu obi dị mma. Number one, you must have clean heart. You must not be somebody na-aga aka ịkọ na-ebi iwe na ọdịnala obi imegide mmadụ. Obi gị dịghị ana ọcha. Ihe ị nidiri ime bụ I can tell you na azụ nọ na mmiri, birds of the air, ha nwere ubi ma ọ bụ ọba, mana Chukwu nke igwe na-azụ ha nri. I can tell you that ibido bụrụ ezigbo onye ọdịnala, what you will eat will not be a problem. Yes, your clothing, your feeding, and the basic needs of life must be provided to you. As long as you are no longer indebted in nature, with the laws of nature, believe in me, Ebe Chukwu Okike can provide food and house for the birds of the air and the fishes in the river. Ha nwere obi ma ọ bụ Chukwu Okike feed gị in one way or the other. Ọ ga-ewe zite ya destiny helper. Can I hear you say yes? Ọ ga-ezite ya. Mana ihe niile dị gị n'aka. Now, ọ bụrụ na ime ihe ndị a ka nte, mana mmadụ niile ama abụ ọgaranya. Note it. Yes, everybody cannot be rich man now. All fingers are not equal. Even in the time of Jesus in the Bible, enwere mgbe enwere form, a ga-enwerịrị onye ga-alụ bricklayer, a ga-enwe gate man, a ga-enwerịrị onye ga-asabisi ya vehicle, a ga-enwe onye ga-alụ those skyscraper. Yes, a ga-enwerịrị laborers. Mana I can tell you, ihe ọdịnala na-agwa gị bụ na imebe ihe dị mma, a ga-eme gị ọgaranya. Ọgaranya abụrụ sọ ọgaranya ego. Mana ụwa generation na-abụ generation nche na onye ọbụla ga-abụ onye nwere akụ na ụba. No. Yes, enwere ọgaranya dị iche iche. Mgbe ị nwere ogologo ndụ, ọgaranya is wealth, is blessing. O nwere ndị nwere ezi arụ ike. O nwere ike big man ị na-eche na onye ahụ big man, o nwere ike onwe terminal illness. O nwere ike onwere ọgaranya ahụ ike. Ogologo ndụ wụ ọgaranya. Inwe ụba ụmụazị, inwe ụba ụmụ bụ ngọzi. Ịghọtara ya? Name them. Akọ na uche. O nwere onye ga-abụ a na-ekwu okwu n'obodo asị je tụọ ya maka na akọ na uche bụ second to none. Ịfụrụ ka ayọ soro ma ọsị ayọ ihe ọ chọrọ ọsịsị nye ya amamihe. So amamihe bụ onyinye. Enwere onyinye dị iche iche. Enwere ndị brain work like computer. Notago? So onye ọbụla nwere amamihe nke ya. Ihe niile abụ gift of nature. So ọ bụrụ iwu na enyeghị nke gị, appreciate it and thank God, the gods, God Almighty. Thank Him for giving you this particular thing and be happy. Ị ga-enwerịrị afọ ojuju na nke enyere gị. Maka inwe afọ ojuju na nke enyere gị enye gị ọsọ. Ịfụrụ nwoke akọrọ ya akụkọ na Baịbụl, akwụkwọ ndị ụka ọbịa, si na nwoke nwa na-eme travel wee nye nwa bọyị ya nke a ofu ego, nye onye nke ọzọ ego na-abụ, nye onye nke ọzọ ego ise, ha wee mee biznes. Onye nke enyere ofu ego nwere afọ ojuju, o were ego eje nye ya n'ala. Onye enyere ego na were emeta ego ịnọ, onye enyere ego ise were emeta ego 10. Mgbe o ruo n'ime akaụntụ, a dapụrụ data onye ahụ enyere ofu, ọ bụ naanị ofu ahụ o nwere, were enyekwu onye nwere enwe. So first of all, they must be happy with the gift enyere gị. Then work with that gift enyere gị. Ịma nọ nata n'ụkọ. Ụkọ abụrụ iwu na ya abụọ ọgaranya bụrụ milionia. Kabara eke ahụ enyere nwere ike nye gị ọgaranya ụba ụmụ. Inwe ụba ụmụ, ọ ngọzi. Enwere ike ọ bụrụ na ụwa mgbede, na ụwa nke gị ga-abụ ụwa mgbede. O nwere ike ọ bụrụ na n'aka ụmụ gị ka nature chọrọ isi wee gọzie gị. Maka enwere ndị wụ ụwa mgbede, nwee ndị gị ụwa ụtụtụ. But you must be satisfied with ebe ọbụla the forces of nature placed you, so that this world will be a better place for all of us. Mana ya not satisfied because of greedy, especially in ebe ndị Igbo nọ kai kanjọ.
ị na-emezi ị nwere ike ịhapụzie ọgaranya nwa Chukwu Okike mere gị ị ga-adị grateful to him and build your future around that your destiny ka ị wee dị happy ị happy ya na-achọ onye ị ga-enwe ntaji anya ịma na onye ji mmadụ na ala ji onwe ya ịmara ịhapụzi ọdụ ụkọ nke a emere enyere onye a bụ nke kacha mma mana ịma na onye ọbụla na-ebu obe nke ya ịmara maka e nwere ike nye gị nke a ọ maara gị mma ịma na mmadụ si ịma na enyegodoro ezigbo nwunye bụ blessing ịmara yes gị nwa nwaanyị enye gị ezigbo dị ịma na blessing ị hapụ anya na-achọ ego mpute ị nwere ike chọwa ndị ga-agwọrọ gị ọgwụ ego ịgwọzi ọgwụ ego ahụ ma ọ jee gwọrọ gị oke ite it will must boomerang. I can tell you. You know why? Because that thing I tinyere gị na pot or follow normal natural process. The intention is to subdue others. Go bute. That is it. To step on toes and get whatever. And when you catch them ọkpụ mmadụ ma ọ bụ eju mmadụ anyị etinye n'ime ka o wee na-amapụ maka na mmadụ higher animal. Enwere ike tibezie parts of dangerous animals n'ime. By then, achọzi ihe a ga-eji wee na-elekwa ya in order to step on toes. And then ọzọ na ihe niile anwa emekọbara wee chọọ ka ị bypass ya nature we still boomerang to you the originator. Ịmara onye na-emere ya nwere ike ọmụọ the consequence of ihe ọ na-emere gị ọ nwekwara ike ọ mara out of greedy ka a bata anwụ echi o mezie mgbe o nyewere nsogbu isi na ọdịnala enwere ndị ọ bụrụ taa ka ọgwụ ka oke ite adị yes o tego ọ dịbala ajọ ọgwụ abụrụ taa ka ọ dịbala ibubo abụrụ taa ka ọ dịbala o nwere ụfọdụ ndị mmadụ nna nna ha gwọrọ ibubo nwee ndị ụfọdụ ndị mmadụ nna nna ha yuzuru oke ite o nwere ike o mee dibịa o mere dibịa mana o mere nke ezigbo ya iche na ọta ka oke ite bidoro ma dị oke ite bidoro tete mana mgbe adị anụ afọ ya anụ maka na soshal midia adọrọ o nwere ike ọ bụrụ na nna nna gị mere dibịa nke enwee dibịa nke oke ite o nwere ike o mechie etu o jerie okpoma na amoosu o ji afụ ụzọ o ji ebu amụma itigharị isi na bịa ọgwa ihe adụ na geeti ọ gwaghị ihe iji maka ya bịa ihe awụ ajọ okpoma ka o riri ụfọdụ bara otu ndị wich o richazie ajọ okpoma o were na-afụ ụzọ karịa mana ihe niile o mere ihe o ji wee kee ike asị na onye ma karịsịa mgbe ihe niile ahụ onye ike ọdụbara na bie ajọ ọgwụ niile anwa mgbe o bichara ndụ nwụrụ onye be nsogbu na ngwuru onye mezie nsogbu na ndị ngwuru ndị mara ahịa ọdịnala ka nnukwu nna ha mere dibịa ọnwụdie nkewa na-eme nnukwu nna ga emere ezigbo dibịa ajụọ mmadụ ka ọ bụ ajọ ọgwụ ka o ji mee dibịa ịghọtara ya ọmụzi ọ na-enye nsogbu maka na o mere ụfọdụ natural laws ihe o ji wee mee ọrụ ya bụ ọgwụ agwọrọ agwọ ịpụtazi eche nnukwu nna ga emere dibịa nka na gịnị nwara omere ọ bụrụ ezigbo dibịa ka o mere ajọ ọgwụ ka o ji were ọrụ ọja na-enye nsogbu ọ bụrụ na nnukwu nna gị wee ezigbote onye ọdịnala wee folo nsọ ana n'obichalụ ndị ya will never bring problem in the family ịghọtara ya mana ụfọdụ ndị mmadụ aghọtara ya etu a ihe niile ebosi ọdịnala onye a je gwụwa ọgwụ wee mechaa nke wee mee odogwu maka na nwere ndị gwọchara azụ elu ala mgbe anwa abịa na village square nwere ọka ka atụọ ya n'ala o bụrụ onye ọbụla etu ọsọ gị ha ọtụọ ọgụ n'ala ihe niile awa ajọ ọgwụ ọ gwọrọ nke ya azụ elu ala ọ gwọtazie ọgwụ a wee mee odogwu ọnwụzie onye be nsogbu na famili ebo ya na ọdịnala cos ọ bụrụ ọdịnala bụ natural laws ghọta ihe bụ ọdịnala ị na-eji agwọ ọgwụ ka ikedo mmadụ ma ọ na-agwa ajọ ọgwụ ịbụrụ onye ọdịnala forget it ịghọtara ya ị ga-abụ onye na-edebe natural laws ka ị bụrụ onye ọdịnala ị bụrụ onye aka ji ọfọ nwee ebe ị na-efe arụsị obodo o ruru gị ị na-efie onye ọdịnala ka ịbụ na-ekwuba aka gị ọtọ ịghọtara ya ọ bụrụ etu akịta jenereshọn a na ha ewu na ụmụazị je na-agụgba oke ite na-agụgba nke a ka e wee nweta ego ka e wee gbaa G-Wagon ka e wee gbaa Lamborghini ka e wee gbaa nke a ma ọ bụ nke ọzọ o bukọcha ihe niile a mechazie mgbe o bichara ndụ onye mere nsogbu maka na onwe ọzọ onye ga na-elekwa ya ada o nwere agrimenti o mere establish with those ajọ ọgwụ ahụ ọgwụ so ọ bụrụ na nnukwu nna gị gwọrọ ajọ ọgwụ wee o ji mee odogwu n'oge nke ya emesịa ọ na-enye nsogbu dịanụ mara ihe unu ga-eme ka unu mebie mana ihe a bụrụ onye agba ọdịnala so ijizi na maka ihe esi ya na ihe emezi ọdịnala bụ ajọ ihe ọ bụrụ eziokwu
You got that? At least I have read some spiritual books. I will tell you. I told when I was in India, yes, I followed them to the temple. Yes. Hinduism, yes, I followed them to the temple. I took my time to understand their mode of worship. Yes, it's natural. Ha nwere ogugu, ha nwere agbadi, ha nwere udo. Ha nwere anjelu nke Chukwu nke na-enye nwa, ha nwere nke na-enye amamihe, ha nwere nke na-enye ihe akwakụ na ihe enwe. Etu aka mmụọ niile, etu arụsị be anyị si wee dịkwa ka nke ha si wee dị. But it's not giving them issues. Mana ihe mere na be anyị bụ na ọtụ ndị mmadụ bịa anyị bịazi dịtụ na ha aghọtara atọrọ m ha maka na education etu anyị si eme educate now for you to avoid those things you will not hear maka na ị chọrọ ego mbute ma ị nwere ike jee na nke ndị nwere ike ịsị ka ha gwọọ ọrụ gị okite adị m agwa okite ịbịa na bebe nwere ọkụ m ka basị ngwa ụwa ọrụ okite adị m alụ ihe ndị alụ ọrụ bụ alụsị I believe na alụsị yes mana ọ bụrụ na ịgwọ ọgwụ ọbụla ka edebe maka nka no ọ dịrọ necessary ịghọtara ya elu ime ọdịnala mee ọdịnala ọfụma ndụ gị ga-adị ka m kwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a send the message na WhatsApp 08057837672 maọbụ na ịchọ ka anyị gbara gị afa miri emi the same number 08057837672 ị na-echa vidiyo tụsara ya ndị ọzọ ya gazienụ ka ọ dịkwa na echi n'oge awa nke eziokwu ya gazienụ ọfọ